Ya mụ na-ekenekwa m unu. Ya o nwere ofu vidio m watch si n'ụtụtụ a. Vidio dị si nwana nwoke na-akpọ odejimjim mere. Ya bụ vidio ọ na-akwado ka ọ pass ya meseji gbasara ihe asịrịlọkụbọ kwuru. Mana odejimjim this message chọrọ pass ka isi wee bido ya bụ vidio amara ọnwa chaa iji ga aka gị wee destroy kwa the message chọrọ pass because iwepụtara time ga comment section ifu na message ga have been defeated. Ọ na-abịa pụtara na complain na Nigeria afro ndị Igbo n'anya, Nigeria afro ndị Igbo n'anya. A na complain about discrimination ndị Nigeria na-enwe ebe ndị Igbo nọ. Mana ọ bụ na anyị chigbo nwaanyị eziokwu anyị ga-ekweta that na anyị bụ ndị Igbo kasị discriminate onwe anyị. Na that time na-eme ndị Nigeria accuse against ndị Igbo. Na anyị bụ ndị Igbo within ourselves I be victim of it. Now before we continue here nchọrọ ikwu, click on the video. Tokubo kula abịa na abịa wee dị abalị. Ibulu onye Igbo. Tuke n'ibe edi abalị na n'Igbo be anyị ekperima. Onye ohi maka edi abalị wa abalị ka o ji aka uri okwu eziokwu. Tokubo nebere Igbo anya, necha Igbo anya, ọma na Anambra bụ Igbo, ọma na Enugu bụ Igbo, ọma na Imo steeti bụ Igbo, ọma na Abia steeti bụ Igbo, ka ngapụ ke n'ịkpọ ndị ọzọ ka nkọgodi ndị nọ n'egwu. Ọkwụ na-afụ gị ya. So odejimjim ịgụchalụ steeti ndị nọ n'ala Igbo, ọ bụ sọnsọ 4 steeti ka ịgụta. Wee sị kere apụ ndị ọzọ ka ịgụọ ndị nke nọ n'egwu according to statement gị. Ka ịgụọ ndị nke nọ n'egwu. So that means na ndị Ebonyi steeti esos na ndị Igbo. Abi aka na-ekwuola okwu na ndị Nigerian gọọmenti jigo stupid nkewa wee kewapụ some of ndị Igbo ka esebe na side Delta steeti ma Rivers steeti ma other steeti gasị. Aka na-ekwu ụta ga-esi wee kpọbata ndị nke a back to ana Igbo. Nke nwa n'oge abịapụta na were aka gị na-ekewapụkwu ndị Ebonyi steeti ekewapụ na ya bụ ana Igbo. Ọkwụ na ofuru ihe a na-eme ihe ịfụ na abọsọ nsọ tata ka obido mebe. Ọ bụrụ na na-epe attention maka some of you ga-abịa ka unu bịa criticize ya nnewu. Ọ bụrụ na ị na-epe attention to some of these afọnsị bloggers anyị nwere n'ala Igbo today, unu ga na-afụ na most at times fa na-eclaim na fa na-represent ndị Igbo, mana ọ bụrụ na fa na-ekwu okwu na watch ya very very attentively, pay attention na fa na-ekwu okwu na olube mgbe fa ga-akaụntụ steeti enwe n'ala Igbo, ị ga-afụ na fa ga na-eme omit Ebonyi steeti, fa gụọ Anambra, gụọ Imo, gụọ Abia, gụọ Enugu steeti. The next thing fa ga-eme gị bụ fa jump ọba na Delta or fa jump or go River, go Port Harcourt. Ihe a bụ ihe Musode na-eme steady. Sometimes someone ga-abịa sị gị na ndị Igbo ada na ndị Ebonyi steeti ara asụ asụsụ Igbo. Ọ bụrụ na onye Ebonyi steeti sụbara asụsụ village ya ma atọ na dat ma ọ bụrụ Igbo ka fa na-asụ. But ama m na some part of Anambra steeti today ọ bụ na fa asụba asụsụ obodo fa like this. Ị ga na-asụ na ọ bụrụ Igbo ka fa na-asụ ya. Mana mgbe olu na general Igbo, everybody na-asụ ki ọnụ. Ị ga na Ebonyi steeti today bụ ndị Ebonyi steeti na-asụ general Igbo na Ebonyi steeti today. Mana fa na their villages kwaba nkata asị ndị nọ na village, fa ga na-akpa nkata asụsụ obodo fa. Mana gị bụ Anambra je today, si na Anambra today je Ebonyi steeti today, sọrọ Ebonyi steeti ana Igbo, asụsụ Igbo, ọ ga-aghọta ihe na-asụ. The same thing ka ọ dịkwa n'ije Anambra today, some part of Anambra, all this Nando, Umuleri, Aguleri, Fasi. Fast all asụsụ dị men asụsụ village fa. Ị ga-adị confused gị bụ onye Igbo, ị ga na-ajụ nwoke ajụ ma ọ bụkwa asụsụ Igbo ya na-asụ. The same thing goes to Enugu, the same thing goes to Abia, the same thing goes to Imo State. Mana ihe ejikọtara anyị ncha asụ ndị Igbo bụ that central asụsụ Igbo. Ya bụ ejikọtara anyị niile asụ ndị Igbo. Afọ anyị na-aza market days, even more these some of these traditional things a na-emegasị eme. Ihe na-abịa emetụrụ anyị ncha Igbo bụrụ ndị Igbo. Ma ọ na-abịa azụ mbịa n'ebulu nke ndị Ebonyi steeti n'isi, ọ dịka nke for police. A na-afọ ekwu relocate to an Igbo, operation develop an Igbo. Ma na watch all these bloggers, if na sometimes fa na-agụta operation develop an Igbo, if na fa na-eme Ebonyi steeti omit. Mgbe na-ajụzisi ọpụta na Ebonyi steeti esoro na Igbo. Ebonyi steeti a na-ekwu okwu ya today, some part of it from Enugu steeti wepụta, some part of it si na Abia steeti wepụta. O nwere some part of Ebonyi steeti ọ bụ na fa na-asụ asụsụ today, if na asụsụ fa na-asụ. No nwere some part of Abia steeti na-asụkwa the same asụsụ. The same thing nwere some part of Ebonyi steeti na fa na-asụ asụsụ, if na some part of those asụsụ fa na-asụ. No nwere some part of Enugu steeti na-asụkwa the same asụsụ.
So ka ga-esi pụta oge na fight about na complain about Nigeria government, Nigeria na-discriminate ndị Igbo, discriminate ndị Igbo. Mana abịa na ndị Igbo abịazi na ndị Igbo zi. Anyị wela ka na-discriminate onwe anyị. Onwenugo ihe ndị Igbo mere before Ebonyi steeti esoro wee mee. Mgbe a na-ekwu okwu election Peter Obi, ọ na Ebonyi steeti esoro wepụta vote Peter Obi ya, fa deliver their own vote to Peter Obi ya, those 9 chabụ ndị Igbo. A na-ekwu okwu Biafra na-ekwu okwu ya na ndị Ebonyi so na ndị kasị wee buli ya n'isi today. So ka ezi the reason o jikwa most of times akụta na anaghị ihe ọbụla Ebonyi steeti melo na anafụkasị ndị other steeti akwụfụ na-arụ. Abịa na Igbo today na ama steeti ndị ọbụla ihe eji malụfa bụ rituals, but achọrọ mega that side. O nwere nke eji egwu ọkụ wee malụ, achọrọ mega that side. O mere ka ihe etere those people. O nwere steeti na-adịcha 100% clean. So ka anyị na-work on ourselves, ọ bụrụ abụghị ya na-complain na ndị Hausa Yoruba hate ndị Igbo. Ndị a na-ekwu na afa hate ndị Igbo na ndị Igbo hate nwofe a, o nwere reason fajekwu that na and ndị na-atụ efu na ya afa na-ekwu n'eziokwu dị na ya. Efu na eziokwu dị na ya, and until I work on ourselves, then ọ ga-adị difficult to achieve anything. Because ime video na nkiri ipụrụ okwu nke izi si ka ịgụọ Anambra, gụọ Imo, gụọ Enugu, gụọ Abia steeti wee si kere apụ nọ ndị nke abụ ndị nke nọ n'egwu nchekwa na mistake ka imerụ wee bịa ga-ebe video gbadala onye isi wee fụkwo na repeat the same mistake again. That means na mistake mmadụ mee 2 times abụghị mistake ọ bụ. So all the important ị ga-apụta na delete a video apologize to ndị Ebonyi steeti, because otherwise ị ma na asịrị ọkụbọ ị criticize ka dị gị better, because ị ma pụta ka correct ya problem, then ị na-add more problem to that particular problem. And this thing dị on the life of many people today. Kwụsị na dat na-eme spirit of ịgba mbọ iji malụ ndị Igbo dị ndị Ebonyi na-arụ today. Ọ bụrụ maka na fada egwu ọgwụ maọbụ na-agwọ ọgwụ ego maọbụ na-eme rituals denụzi na-akụpụta agụpụ. And again, ọ bụ na iburu onye Ebonyi steeti na-anụ olu m tata ihe nchigwa gị bụ emezi n'ifele after na those things as no insult after akpọ gị nwa Abakaliki. Yes, some of them ga na-akpọ gị nwa Abakaliki, feel that na onye ọbụla bụ nwa Abakaliki a bụ onye na-eme nzuzu. Ọ na sometimes if onye Ebonyi steeti gị na-abụ onye Ebonyi steeti na ọ bụrụ na the person dị intelligent, bụ somebody na-agbasi mbọ ike maọbụ somebody ji ego, ọ sị na ya bụ onye Ebonyi steeti. Some people na-abịa sị na ya bụ onye Ebonyi steeti because na to them they may expect that na ndị Ebonyi ga-enwe somebody ga-adị intelligent or somebody ga-ama ihe maọbụ somebody ga-eji ego. A na-emesị ka ọ bụrụ na Ebonyi steeti bụ somebody na-eme hockey maọbụ ndị na-ele gala maọbụ na somebody na-alụ ọrụ bụ na ọtụtụ bụ ndị na-abụ ndị Ebonyi. So ọ bụrụ na iburu onye Ebonyi steeti akpọ gị nwa Abakaliki, be proud of it, take it as motivation to work harder. Daalụkwanụ.